ikoROtv Network. Anya labi nyilese anya laba loma. Anya laba bodoma. Anya laba bodanyo anya labi nyoma. Anya laba bodoma. Anya laba bodanyo anya laba loma. Anya laba bodoma. Anya laba bodoma. Anya laba bodanyo. Anya laba bodoma. Anya laba bodoma. Aha m bụ Justin Ume nke m akọla onye ama nkwọ ala alụm agbara iji ụmụ egeshi agbara iji ka ala alụm. Mommy, anyị na-ekene gị rienne. Anyị bụ ndị ikoROtv Network. Biko anyị chọrọ ka ị gwa anyị kedu ife ị nwere ike ikwu gbasara ndị INYI na ife ọkpụkpụ. Ihe anyị nwere anyị na-akpọ ihe eji mara anyị bụ INYI, mara ndị INYI bụ maka ihe ọkpụkpụ. Anyị gbara iji la-akpụ ite, akpụ ọkụ, elugwu la-akpụkwa ọkụ. Mana ihe eji mara INYI bụ ihe ọkpụkpụ, ịkpụ ụrọ o ihe eji mara INYI. Anyị kpụcha anya ite ọkụ, ndụ nshi from n'Imo Ọka la-abịa egu anyị shikwa ebe a mgbe gboo aga ahụ ufume aga erie, aga eke egbu achị aga erie. Mana ka emepebejiri ndụ ahụ shijie eshi ufume shijie ba ha la-abịajila nkwụ INYI la-abịa egwe, ndị achị bịakwa na INYI la-abịa egwe, ndị n'Imo Ọka bịakwa na be anyị la-abịa egojie l'ụlọ ha na-abịa agwaji anyị lee ụdị anyị na-akpụrụ ha, lee ụdị anyị na-akpụrụ anyị ala akpụkwara la agbara iji anyị ala akpụ. Ndụ from ndị ọcha la-abịakwa ha agwakwa anyị ụdị anyị na-akpụrụ ha, lee siela akwụkwọ ha seke enyela akwụkwọ ha agwa anyị lee ụdị anyị ha nidiri na anyị ga-akpụrụ. Anyị amalitekwa kpọọ anya onye kpụcha anya anyị abịakwa mee nye otu esi eme anyị abịa were ọkụ were lụọ anya ha abịakwa vurie ha bịakwa vujierie ha alabaji obodo ha. Otu a ka anyị si eme ihe eji mara INYI bụ maka ihe ọkpụkpụ. Mommy, anyị na-ekene gị. Biko anyị chọrọ ka ị gwa anyị kedu ka isi wee bido kpụwa anyị ya bụ ihe ọkpụkpụ. Ihe m ji wee bido abịara m ji n'ụmụ egeshi agbara iji. Ọ wụrụ ihe ndị agbara iji na-eme m wee sonye ha. Mommy, biko anyị chọrọ ka ị kọwara anyị ya bụ ihe ọkpụkpụ. Anyị chọrọ ka ị kọwara anyị n'usoro eji akpụ ya bụ ihe ọkpụkpụ dịka ịkpụ ite nakwa ịkpụ ọkụ na ihe ndị ọzọ. Kedu n'usoro eji akpụ ya bụ ihe ọkpụkpụ? Ihe eji akpụ ya wụ abịa butie, abịa gbasa anya, abịa denye ya na mmiri, amalite were ite nke nkụwachara akụwa mebiri emebi wuri esuye suike ya ewere join anya were ọzọ ya azọchajie nya. Ọ wụrụ ite ka ilidiri ịkpụwa ite, ọ wụrụ ọkụ onweghị nke ala ha akpụ. Ka o nwee ike ka ọ ghara ikpofuli ike ihe echiri ka nwe ka adịnye aka adịnyazie anya ka ọ ghara iwefute ishili ike ekwofu. A na-akpụ m ite.
nke bụ nke eji design ya were achị ọlụ ya nyanwụ nke akwụkwọ n'ọhịa ka ala ga-eweti agaala ọhịa eweti ihe a na-akpọ ahịhịa awụ ihe ikpere ndụ laba anyị eweta akwụkwọ ikpere ebe nya otu a were design ya ọlụ ya ọhịa ka eji mara anyị ewe onwe ike anyị ebido mechie anyị kpụchazie anya anyị apaftakwa ala anwụ gbaa anya la anwụ ọkpọọ nkụ bifo ewojiere butezie nke ọzọ chetakwa nke aja ite a wojerie were design dịbazie anya wee mejiwezie anya. Mọmị biko anyị chọrọ ka ị gwa anyị na obodo a na-akpọ Inyi kedu ndị magasị kpụrụ ihe ọkpụkpụ ama ndị mụrụ ọfụma n'ihe ọkpụkpụ na oge gara aga n'obodo a na-akpọ Inyi daalụ. enye anyị ji wee mara onye na-akpụ ihe ọkpụkpụ bụ nwaanyị eme onye Elugwu Inyi ka ọ bụ mala Olinyi Inyi village Inyi ka ọ na-akpụkwa onye ọzọkwa wụkwa nwaadụ onye agbara ijikwa ọkpụkwara ihe ọkpụkpụ ama mara ya ọfụma even ndị ọcha bịakwara bịa vurie lakwa obodo oyibo ọkpụrụ onye nke ọzọkwa wụ chiwu nne onye ofu ụmụ chukwukwa again kpụkwara ihe ọkpụkpụ ka anyị ji were mụtacha ihe niile erochi akpụ ya bifo anyị wụji ndị ikpeazụ were ji sojiere ha wọkpụbazie ihe ọkpụkpụ ndị mmadụ na-abịakwa abịa egu ya onye ndụ na-agbọ ite mmanya eji mbọ nwaanyị enyela chibu nne na-akpụkwa ya akpụtụ ya ọfụma ọkpụ anya ovu ivu nwaanyị nwaadụ ofu iyi akwa otu a ka ha si akpụ a na-abịa ese ha ese la agwa ha otu ha ga-eshikpụ ya ha na-akpụ ya nnukwu ụmụnna ji agba mmanya mkpụ nwaanyị. Mọmị anyị na-ekene gị biko nya bụ ihe ọkpụkpụ kedu na ụdị o si adị nakwa kedu ihe fe ndị Inyi ji ihe ọkpụkpụ unu na-akpụ eme. ihe anyị ji ihe ọkpụkpụ anyị na-akpụ ite anyị ji evuse mmiri ọṅụṅụ anyị na-aṅụ and mmiri a eji ekute mmiri ala adụ ike eju oyi ka friji ama mma ọfụma abịala nke ọkụ anyị ji agwa abacha anyị ewuri anyị ji agwa ihu anyị ji agwakwa abacha agwọchacha anya nyawa ihe anyị wu ndị anyị n'obodo Inyi ejiwo mara Inyi bụ ya ka ejiwo mara Inyi maka abacha maka ihu maka mmiri ọṅụṅụ oyi ejiwo mara Inyi bifo ị na-abatala Inyi ịbata ha ala Inyi isi onye Inyi ku ihu mmiri lite a ka ọ na-aga ijiji jekuru mmiri a ekute ọla ajụ ka ebe esi kute mmiri a ala agwa ya la oyite ite anyị mkpụrụba anyị oyi ejiwo mara Inyi bụ ihe ahụ. Mama biko anyị chọrọ ka ị gwa anyị kedu ife bụ ife ụfị arụ unu na-enwe na ihe ọkpụkpụ. ihe nwe ihe nna-ahịa anyị ahụ n'ihe ọkpụkpụ a itele ọkụ anyị na-akpụ ihe anyị ga-enweta a ga-eji nyere anyị aka ka anyị nwee ike ọwụrụ njile ọwụrụ ihe ọwụla ka o nwee ike la akwọrọ ya anyị ka e were nwee ike tọọnụ ya wee nyere anyị aka ihe a na-enyeji ụmụazị nsogbu ya mere ha ji si na ha enweghị ike ịsụ ọrụ la-azụ ya azọ ala azụ ya ala esu mgba ala esue eweta ọkụ nke mebiri emebi etinye elu ikwe lesu ya na ha enweghị ike ime nwufute ma ọ bụrụ na enyere ha aka zụọrọ ha njiri ngala akwọji ihe a ka ha nweji ike kama ha ka mmewejie anya n'ihe nke oyibo ma ọ bụrụ na ha emefuteziela nke Igbo mana enyere ha akara ha na-emefutekwuela nke Igbo. Daalụ Mọmị. Mama biko anyị chọrọ ka ị gwa anyị o nwere okwu ị nwere ike ịgwa kedu ndụmọdụ ị nwere ịgwa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-etonite banyere ihe ọkpụkpụ na Inyi. Daalụ. ihe mụ onwe m nwere ngwa ha bụ la anyị onwe anyị mbidoro sinsi ebe anyị bịara ji dị ike agwụgwa anyị wee na-achị ụmụ agbara alụtara na ụmụ obere nwa ndụ ala ile alụtara ndị ọgbara ọhụrụ ala ile alụtara ka ha chighe azụ bịa mere kpụwa ihe ọkpụkpụ a ọ dị uru ọ bara uru anyị jiri ewe ọzụcha nwa anyị
ka ha nwee ike kpụrụ ya. Mgbe ha meghere anyị abịara gwa anyị na INYI boys la anyị lala emere anyị ovin. Emechi ovin anyị lebezie anya ka abịa mejie anya ka anyị vuezie ite anyị bịabazie ebe a o nwejikwe nye ala azụ. Ndị niile nji ego INYI o nwekwele onye enyekwela aka ka e nwee ike mefuta ihe a ga-eji ihe eji mara INYI. Ihe eji mara INYI laalazie azụ laala azụ. Erela ike m gwagworo anyị nwe ndịkwala ọwụla anyị mefuteghe ihe eji mara INYI. Ọ bụrụ otu a ka eji ha ihe gbasara INYI. Ọ dụghọ mma ma ọ bụrụ na ama ha maka ihe eji mara INYI. Ha mee ka a mara INYI ọfụma ka INYI na-agala ihu. Ọkachasị ụmụ agbara na ụmụ young wife njujiri ihila ọdụ ahụ. Ndị a nji ego INYI ha bịa meghere ụmụ ajị ala niile alụrụ ọhụrụ ma ụmụ okorobịa ọ dụghọla nsọ. Nwoke la akpụ ya, nwaanyị la akpụ ya, onweghị onye ọ dụla nsọ ka ha nwee ike woro ka ihe gbasara INYI ghara ịla azụ. Anyị la-ayọkwala ndị INYI, ndị niile nọ INYI ma ndị nọ ebe niile ha ndụ. Anyị la-ayọ ha. Anyị wụ ndụ a na-akpụ ihe ọkpụkpụ ike na-agwụgwọ anyị ka ha nye aka ka e were nwee ike were kpụba ihe ọkpụkpụ. Ndị nwere arụ, ndị nji ego, ndị ọwụla nwere elo ihe o nwere ọ ga-eji wee mee wee tinye uchu ka ọ ghara ihe ọkpụkpụ eji mara INYI ghara ịla azụ. Ayụyọ anyị na-ayọwa ihe a anyị wụ ndị na-akpụ akpụ ihe eji mara ihe ọkpụkpụ ka ha biko ezigbo ayụyọ ka anyị na-ayọ maka na ọ bụrụ na ihe eji mara INYI ala gịnịkwa ka a ga-eji wee mahụrụ INYI. Mana ọ bụrụ na ha enyere anyị aka chinyere anyị aka mgbe gboo ka ha mere anyị maka INYI boys bịa rụọrọ anyị ovin a ga-eji were lụwa ya. Ọ bụrụ na emekwela ovin ahụ anyị were lụwa ya. E nwere ike were ovin na-emefute nke ọkpụkpụ were nke oyibo wekwere nke emekwe maka nke Igbo maka na agawachala nke oyibo ala jikwa ama lọ nke Igbo. Ọnya ka anyị ji were ayọshi ike ndị niile nji ego, ndị nwere arụ, ndị nwere atụmatụ, ndị nwere ihe ọbụla ha ga-eji wee nyere anyị aka ka ihe ọkpụkpụ ndụ INYI eji mara INYI ghara ịla azụ biko. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwe m onye ukwu ekenekwe onye nta nke onye chiri ya zekwelu. Onye unu na-anụ onye ya bụ Nnaemeka Ilelu na chi mana anyị jikwere iwe akụ wee mara mụ. Unu afụgonu na anyị nọ na obodo a na-akpọ INYI. Ife ji wee mara ndị INYI bụ ihe ọkpụkpụ. Unu afụgonu ka anyị si wee mee ya bụ ife na INYI bụ nnukwu obodo ama ama eji ife ọkpụkpụ ife dị iche iche ịkpụ ite ịkpụ ọkụ ife ọkpụkpụ dịgasị iche iche ka eji wee mara ndị INYI. Anyị wee na-asị gị nwa bụ onye Igbo kedu ife eji wee mara bụ unu maka na anyị na-abịa. Chetakwa na anyị ka bụ ikoROtv netwọk. Ife eji mara anyị bụ ife ọbụla gbasara omenala Igbo, ife ọbụla gbasara ndị Igbo bụ ife eji wee mara anyị. Kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, Instagram, Twitter, anyị nọkwụzi ma na TikTok. Kabarụ ka ị na-esonye ikoROtv netwọk maka mmụta na nkụzi na ife nkiri dịgasị iche iche banyere omenala na ọdịnala Igbo. Ekenekwe m unu. ikoROtv netwọk.